Ndị be anyị agbachaa n'ụka na St. Mary's Magdalene Anglican Parish Ugwuta ka anyị kara ụka tata. Afọ ụka ka akara ụka anyị kara bụ nke ndị oyibo akpọ outing service. Outing service onye outing service Didiani Didiani Chief Sir Christopher IJOMA Sifa NWAPA o nani jere outing service ya ụzọ na anyị nọ bụ n'obi a na plantation Erime AgwuAgwu ndị be anyị ọzọ anyị nọ ifena ndị mmadụ bịachara anyị ndị echi ụka gbashaa bịajia ka o na ụmụ ahịa nọrịa tupu onye ọbụla jiri mekwa nke dị na ya tata ndị be anyị karịrị akpata ịmụnụ. Ndị be anyị ife na-abụ obi didi anyị kpọmkwem na palọ aka anyị nọ o kwere mkpe ma mara na adịghị ụzọ na nọkarị ndị be anyị ịfụnanya n'oke I'm the member of this cabinet. Ife na-abụ palọ agha abaya nsogbu adịghị akpọpụ a ka abaya kwa ata biko ka na ọ dị ịgba dị iwu mma ga aka ndị be anyị biko niile nwoke ịbụ onye abatụ ihe representị ndị abatụ nọ n'ụsara biko ihe agwa anyị afaghị kọwakwana anyị Afambo ndo papa anyị buru Afambo Honorable Ike Iron and if eji mara m n'abatụ bụ Daman's Udebube onye oke bụ Ogbuagwu si fine n'aba Ajie Erime Agwuagwu ọbara abatụ ka anyị nụrụ na o jechara ụka nọta ya ahụ ya ntịntị brief Ines ọ bụrụ ife eji akpọ dọkịta ya eme mmadụ chukwu were ife a is a very big loss to Abatu village maka na onye yi na ya nọ ọ bụ na iwe wee naanị ife echi ya n'ọnụ ya pụta you must laugh. anyị meme meeting na palace ya ekwume na ohere okwu dị mkpa ya ekwume onye ọbụla na-aba ọchịchị okwu ndị nọ na-ewu iwe na ndị na-aba mbọ onye ọbụla mụma ife ọ na-akpọ mbụ last couple nchi ya Ogbuagwu bekee so onye dị onye Abatụ ma ndị aka anụ Abatụ ya shi na omisi dị Ajie Erime Agwuagwu tupu ya ka even anya shi na ka oye bi anya shi na ya arụ agwa ya ayara agwa agba mkpọ na by tomorrow ndị mgbaru bịa
ọ bụ na-emesu ya n'ozu ndị na-apụta apụ asịrasị na ịbụ nwaanyị ịbụ ada egwu na aṅụrị outside agbatu ịdị ntaịtụl ịkpọta akwa ụzọ na maka na oke ya batu n'ihu so nge na-akaghị emegide ife anya ndị mgbaru mecha abịa kwụ ozu uchichi ọkọchị ozu uchi ndị Ogbuagwu bịa manke ndị damanze manke you rush from here now to Thursday Udomaya the legend from Ogoro Udoma ran for 8 months or 6 months onye ọzọ erukwara n'Ogoro kwa ife ma ekele Chukwu bụ na Chukwu ya nye m ibe ndụ Ajie anyị na-adị maka na onye pụta ụwa ndụ ọma mara mma ọ dị naanị ya bụ prominent man last year or any this year mana naanị iberi anya ya agọchi na onye pụta ụwa ya kwụ m aka ya ụtọ nwoke na like I said nọ mmadụ ka ọ bụ a na-ebịa palasị a na-enyecha meeting ọ bụ na iwe wee ya nwụrụ anwụ ya na m thank you Mbon, ona na ka my brother like Iron. Damanse, Debubi. Yes, last go. Then I did okay, Udin Sere, Oba. Udin Sere Oba. Can I go over Ajie and Dibani, Ajie and Davata, and Dibani. Okay. Because what are you doing? Yeah, how much I told my schoolmate now. One no na jokes and I know don't come. If I go make a man, I just walk or should be the money. And the only cause of engineer my own wife, in the sense my cousin Uchenna Igwakan. So and I need no come. It's about Shembia. So can be companion because this man I am around. Everybody Maya is a very happy, jolly man. A man that loves so much. A man that cares. A happy man that likes to help people. He's a man that everybody loves here. Only the enemy. And see how the whole burial went. This is about the best burial of late. Typical to their name. Typical to their name. Everybody buried here. Erime, AgwuAgwu. Any gift, AgwuAgwu. This is the first time every single person that came here received more than one souvenir. More than one. You quote me. Inni bu Erime AgwuAgwu. Mmanya bu Erime AgwuAgwu. Your souvenir bu AgwuAgwu. So that's the kind of their name. Only Erime AgwuAgwu did not make any mistake at all. Everything went very well. Even up to this very moment, you can see it's still going on. So we thank God for his life. He was a great man. Uguta lose somebody here. And our prayer board, Kachukuna Namata Urubiaya, Nanezaya, and the Konya Umoya, the fortitude and grace to bear this irreparable loss. And the Nduguta too, because we lost somebody here. Kachukuna Ba Aini Rume, in Jesus' name. Amen. Thank you so much. Thank you for your time. All right. And the bad Kanina and Mokena. Because what they are fine na Ajie your relationship. I'm evangelist. Ikenna. I'm producer with one radio. Uguta Rantel. Ajie. I got no mark. I can't come name business. I have a business associates. And over and now, we will talk. And if
Furugo and are very close. So I'm part of the NWAPAs. Now, if I'm I'm always here. So I'm coming good need. Very good name. Life, Life and direct. flesh and blood. Okay, So because if I go there, I go there. you go there, and you go there. So we might have to go AgwuAgwu. I will not go. I go to Nabat. So it's my family because if I want to marry women, if I want to marry women, so I'm part of the family. And Ajie a jolly good fellow till death. Oh, jolly good fellow. So he lived his life. To live to 91, nobody will believe is an achievement. We are praying to exceed his age too. So he lived his life and to the best he can. So he was a good man and a family man. May his gentle soul rest in perfect peace. Thank you for your time, sir. You're welcome. The man is a jolly good fellow. He's a jolly good fellow. You can see this guy. Huh? That is me. Yeah, I come for you. Thank you. So give me kitchen come here now. Are you serious? The common manager of this family. Huh? Common manager of this family. Now I want Okay. I want to This is, I know you as Ego Chris Ugutamaka. So I don't know. Tell me your relationship with this family. So I'm able Christian Doku from Umudi Village. Presently, I'm of one radio, one TV. Now, I work here as a manager of Erime farms. Papa, AgwuAgwu Damaza, Chief Christopher NWAPA. I have been employed as his manager after some series of interviews. He's a good man. He's a father to me and to everybody. He gave me the opportunity to employ workers. I selected my team. The farm was, Rochelle and I started with my team. We were able to create a waterfront around the farm. With the end of my song, we had mountain sprinklers for watering the farm, the crops. Then we started cropping, enjoying this farm, working. And then one thing I learned from him is to be proactive. He's a man of great integrity. So IJOMA was so good to me, so good to my workers. He never delayed our pay. When the month is fast and then he will ask me to go to the bank, I will go to the bank, I will draw money and pay my workers. We never lacked nothing in this farm. It was a very rich farm. He advertised me with the aid of his daughter, two daughters, Barrister Efulu NWAPA and Dr. Ajie, the two daughters. They were working with me. Everything what they was online. We were doing the farm work as a team and with team spirit. Here I was moving the aid of the sprinklers and my workers. We were able to produce the fingerlings from fingerlings to the table stock. We were supplying fish to Crystal Lake and to other from this farm in Erime. At the end of the year, because of the flood, everything was okay. I thank God for you. Thank you.
Neba ni na je funa Erime AgwuAgwu ka ni no nkai. Yi na je funa Erime AgwuAgwu ka ni. Oriri AgwuAgwu here. Oge da go bre bre oriri dia. Erime AgwuAgwu. Na nke Erime AgwuAgwu ka ni no. Yi na je funa oriri AgwuAgwu here. Nunu nke eri. Anyị echi Thursday ka ibidoro orime oriri n'ụzọ na. AgwuAgwu. Ebuputakwa n'ọzọ. Neba na ebuputakwa n'ọzọ. Ma mmanya na ife so. Ọ na na. Ongo mene. Bikoni. No wonder for no be ego dire. Ego dire. Ego dị n'ụzọ na. Ego dị n'ụzọ na agwụ. Ego dire ba fa ndị abatụ. Ego dire. Iju na ajụjụ ka mari fọm. Ego dire na ọpụtara na ego wa agwụ agwụ. And nge wo gbu Erime AgwuAgwu. Den ya. Oriri apụtakwa n'ọzọ. Oriri apụtakwa. Aga biko gwa dịrị m egwu ọnụnụ. Dena ndị abatụ nọ n'ụzọ na. Biko nye ni onu ndị abatụ nọ n'ụzọ na. Ime na ịbụ onye abatụ nye m. Ogini na-atụ anyị Yam yam. na-atụ anyị Yam na-atụ anyị yam yam. abatụ nwere Erime AgwuAgwu n'ọbụ ya na-atụ anyị Yam. ayamma ayammaye yoyo ayamma ayammaye yoyo Ongo mene. Erime AgwuAgwu Ajie Erime AgwuAgwu Ndị be anụ na-anụ na-anọ n'ụgbọ anyị. Ọ bụ dịkwa ọnụ nke ọnụ ụmụ anyị. ọrụ ọma Ụnụ anụ na-anọ n'ụmụ anyị. Ọ bụ dị ọnụ m. Ndị be anyị adịka ọzọ na ka ndị ebe na-agbanwere onye ya gwa anyị ofe ife ma ọ bụ nke ọzọ tupu anyị pịachie nke tata dịka anyị siri ọ ya amasị nke ike na ndị mmadụ echi Tọzdee ka ndị mmadụ bịamara ụzọ n'ala ya yie ka na ife ndị ọzọ and ife niile ị na-anyịfe ụlọ gachara nke ọma ọ ya amasịkwa ka onugbo nri nwanụ n'ọnụ obi ọra biko gwa ndị a na-afa ebikwa ntị Afa m bụ Prọfesọ Njideka NWAPA Igbo aka. Anọ m na ụmụndanike. Abụ m the third daughter of C5 NWAPA Ajie. Fanny Bịarụzana bụ celebration of life. Anyị emecha na Thursday Ugwutafo. Fụ na Erime AgwuAgwu na ya bụ afa from papa nnukwu m na ezigbo afa o kwere anyị ukwe maka na ife anyị bụ Erime AgwuAgwu. And ụlọ makwa na ụzọ mama m si bụ mama m bụ nwa Mbadiwe. So gịnị ka unu mere respect? Ọ Chukwu meni anyị papa anyị nọgide ruo 91. So na Chukwu lọfụrụ anyị so much nga anyị si lọfụ aka anyị adịghị na ife ọjọọ nothing. Anyị a na-egwu dị mmadụ anya. Instead, I live happy when people progress. We are very happy. There is no single jealousy bone in our bodies. I need it from A to Z. So thank you so much. Uguta mbona niyo. Uguta unu pụtara gosikwa na nebo ndị Bsc NWAPA Jollity. Efuru niile m nọ n'ụzọ nọ. Ihe ekwu n'efu. Ikwukwana ni Adaobi. Ikwukwana Adaobi. Ịdịfụdị Adaobi. Ewu. Adaobi bụ ada eji ada. Onye nke na-abụ ndị Igbo si na ụlụ nwa ọya wee efu echọ narị ị na-aya egwu mụ na bụ Njideka Nkechi Anamana Obiora nọchiziri papa anyị ị na-aya egwu anyị kenekwa ụnụ ndị Houston abị m na Houston anyị kenekwa ụnụ ife ụnụ emesụmasị anyị na-asọ anyị ụsọ gịnị unu yikwara na Facebook ụwa niile n'afọ ụgbọ ọrịa aka jeni unu Anti mama, anti me furu. Na yo mo ya kora ni o. Oh ya shi de wore. Aba m n'ụzọ nọ, ọga m shim gbara abịa na nje furu shim no. Nhapụ chi ife niile. Na Thursday.
After me from Thursday. But after coming on Wednesday. When you're in Kira, they say I'm putting getting your money on the corner. I bet you know, only a 2 years of and the money, Ona from Abra Yelima, walk with the Nazareth, and after no, a player out. Since Wednesday, there was an out. I don't know, really can. I was sorry, that's an every without your reading every kilometer. My canal, or did you any chap anymore? What funny thing? I'm at the old chair with the way of them. I'm at the first history. I'm over right. I'm at the more, but then came hot wire because I'm going to come in there. If I'm not sure about the location of my mother, was she have a mother and I don't know of Bruno? Where is she? If I didn't have mother. No man, I like Erime. I talk and do a friend. What's her name? I talk to the then Mama, Papa, Ajie, Erime AgwuAgwu. Then I got Open Kamaka Nina and Bongam Badi. That's so. If I went out, then I went out. Mama and Papa. Better you go take a walk. I serve for a well and don't have any problem. Apambo Uzoma, Nano Pacha, Ajie where you did. How about it? If I have a Arane, Erime AgwuAgwu. Because even here, I did not do that now. All men are in coma. Oh, God, okay. I didn't know any respect and why I was okay. I can't say, no, no, I can't I wood in the eye. Whenever I'm not messing, I don't block. We're all bomb there. People know when you're okay. I can't back and can now. If we were master, no, no, master, no, my bad was enough. Very well. Must find them, madam. Who would take na better one? Who now we can carry over Tanini and work in the Equipage. I can't say Bona, the women and coma. I didn't put me for another bottle. I don't know Erime AgwuAgwu. Yeah, take away from it. Bia nani ndidi ife dị n'ọzọ na-abụ Erime AgwuAgwu mmadụ etinyekwa na agba mmemme ife dị adị ife mere gịnị Erime AgwuAgwu ka ọ nọbịara nke a
Achọrọ m ileta ụmụ. A ga nje back ya n'ihu. Ọ ya bụ ọsọ ya. Ibe na nke Erime agwa gị mere ife. Onye bụla nke Erime agwa gị mere ife. Ana m n'ibe m. Ebe m n'ibe m na ana m n'ibe m. Stand up and go. Ngụ na ọ dapụrụ m n'ọnụ nwere ike mmụọ ịkpalite ma kochi na-adị gwa dị anyị afọ afọ m efuru m C5 n'aba anọ m na UK bụ city there. I'm the second daughter of Ajie C5 yes. Kọwatụ dị na anyị nga ntịntị nga eji mara papa anyị na ebiri ndụ o buru. First of all, I encourage you for the life he lived, for giving him such a long life. Papa was the happiest man ever. He lived life to the fullest. Papa had no animosity towards anybody. As everybody would testify. But he had a good heart, a golden heart. And Anemo will continue that legacy. Yes. We're here to celebrate his life, to bless her with long life, good health. Papa was strong till the end. I could be a shock to us. So I didn't suddenly, because there was no problem with him. You may be not reaction what you guide you on any and we thought now he went to sleep and no you did that. Not another for the shock of it. But otherwise we're very grateful to God. So we've honored him, we would have put to support us, and we thank Peter for their love, for the support, for the kindness, the prayers, everything. We look at now they are with us. And making in that battle, making in be my grandmother, making in be my great grandmother. They all came out. And making in the tennis club, the immigration club, the worship and held the tennis tournament in his honor, which was fantastic. So I came on behalf of the whole congregation, we can even go on, making it one with the assembly and then I will work together. So we say thank you to everybody. Amen.